Unu abịala. Taa anyị chọrọ ịmụ maka different kinds of food we eat in Igbo land. Nri dị iche iche anyị na-eri n'ala Igbo. Food pụtara nri, food. Ugbu a ga-emu ntị, now listen to me. Rice, osikapa, rice. A na-akpọ rice osikapa. Beans bụ agwa. Yam bụ ji. Cocoyam bụ ede. Three-leaved yam bụ ọna. Now, what do we call soup in Igbo language? We call soup ofe. Kedu ihe anyị na-akpọ fufu n'asụsụ Igbo? We call fufu akpụ. Ngwa kwuo ya ka anyị kpọgharịa ha niile ọzọ. Rice osikapa, beans agwa, yam ji, cocoyam ede, three-leaved yam ọna, soup ofe, fufu akpụ. Kọrọ onwe gị aka. Now, don't forget to subscribe to this channel, share, comment, and invite people to come and learn too. Unu emeela Igbo bụ Igbo.